Ndị ọga anyị si Arondizuogu family nwere bụ Mrs. Theresa Nwachukwu Okonkwo Nwachukwu ọ bụ ndị family si Arondizuogu ọfa na-abata mfa abịala ọnụ ebe anyị na-abata kịta bụ na the Okonkwo family house n'Odabo Otuocha Umueri. Chief none. None. The family, Mama Theresa Nwachukwu Okonkwo. Nwankwo ndị Arondizuogu ọ bụ mba abịala maka anakwa nwunye anyị bụ Theresa Nwachukwu Okonkwo. Ọ bụ ebe niile onye anyị bụ late Mama Theresa Nwachukwu Okonkwo Nwankwo niile n'akụkụ dị anyị maasị onye atụrụ ntị ya jụrụ nọta ya zụtara ya anya ihe anya hụrụ na ama na ha agbaghị anyị bịara ezie ibe anyị nọrọ mana ugbu a ọ kperuo n'anya na ezi n'anya ibe nwanne anyị nwaanyị ibe edoziri ya anyị hụkwana ụmụ Igbo ilu ụmụnne ya bịakwana n'ugbu a were anya anyị wee hụrụ na ewenataruo na nwanne anyị wee mee omenala dị ya wee tie ya n'ala hụkwanụ omenala ya ya mere anyị bụ ụmụ Igbo ilu ga-eji were otu onu dịka anyị na-esi eme were unye aka wee dọba nwanne anyị n'ala. Ụmụada Igbo ilu na-ebe ọkụ ụnụ na-anụ ihe nnekwu ụmụ Igbo ilu gwa na onwe anyị ụnụ anụ na ihe nkwuru so anyị ekpe ekpere were dịba nwanne anyị nwanyị ka nwadị ya na-anyị bunatara ya ụmụnne ya ndị ọzọ nọkwa ebe ahụ o soro bịazie anyị ibe odokwara mama ya ebe a kwana anyị nwere onwe anyị ụmụ Igbo anyị nabatara ebe ọ dị mma ebe ọ bụla dị nke a ụdị ya edukọta ya dị ọ maka ya anyị chọrọ ya ka anyị kpee n'ekpere. Chineke nwe ndụ, Chineke kere ihe niile, anyị na-ekele gị nke ukwuu maka omenala nke anyị na-eme ugbu a nke gị nwa na onwe gị nwa gị nwoke nke emụrụ bụ Kraịst bụ onye mbuburu ụzọ mee ya ọnwụọ eniba ya n'ala emesi obinie
ada anyị nwaanyị ka anyị na-asị na ebe ọ bụla ọnwụ na anyị na-ịba n'ihe ebe ọ ga-ebili mgbe Kraịst ga-abịa ọ ga-ebilikwa anyị ụmụnne so na-agba ama na anyị nọ bunata ya wee tinye n'ala dịka anyị si eme nwanne anyị niile nwụrụ na anyị ga-adịlele shọ na emeri omenala nke ini na ya afụ n'ebe niile anyị na-asị ada anyị ya anọ ebe a nọsie ya ike anyị akwa eje nchichi ọnwụ gị anyị hụrụ ka o siri mee o nwekwara na ọtụtụ ndị o sikwara etu adabara etu ahụ si mere gị ha nakwa so anyị eji maka ya sị gị ga-egbuwe mmadụ mba anyị ahụ egbu mmadụ nọrọ ebe a rahụ ụra gị nọrọ ebe a rahụ ụra gị ọfụma mgbe ahụ dị ndụ enụrụ ozi ọma enụrụ ihe niile mere ihe ọma imekwere n'oke gị anyị na-asị Chineke ihe ọma ndị ahụ o metere mgbe ọ dị mma ka anyị na-ayọkwuzi Chineke ka isi maka ya merie ihe ọma ma ọ na izu ikpeazụ ahụ na oyi esobinite anyị na-asị mkpụrụ ndị ọkụrụ ebe a bụ nwa ndị nwa di ya na anyị ha niile ebe mmiri sọdowere ha na ọnwụ ha ya ewetara ha njikọta wetere ha udo wetere ha ihe ọma ma ọganihu ụmụ nwa di ya na-ayị ha mere mgbahụsi ya na ya na-adịghị abụ ha anya mana ebe ọ bụla ị na-ana ha ji ya mata na nwere ibe isi bịa na ụmụnne bịakwa mere ha ihe ọma gbaghara ya na ha anaghị abịa amakwu ma ọgụ mere na anaghị abịa ma esi ha bịawa mana ugbu a chetara ha ha na-abịa n'ahụ ndị ikwu nne ha maka na ụmụ anyị ka ha wụzi ụmụ anyị ka ha wụzi ka na-asị ihe a nọ n'ebe a na-eke nọrọ ya n'oyi nọrọ ya n'ahụ nọrọ ya na nkwụ ahịa na-anọ ụbọchị na-anọ ihe ha akpa ike ọjọọ n'obodo a ebe ụmụ ụnọ were obi nabatacha ha niile emekwere na ha emela ihe ọjọọ ọ bụgodị na onwe nke kpatụrụ gị iwe tupu ị naba gbaghara iwe ahụ ụmụnna usoro gbaghara iwe ahụ megheru ha ụzọ ka ha si ibe ahụ ghọta onwe ha ọ bụrụ onye ihe na-esiri ike ihe dụbara ya na mma were sị gaba nne gara ya nna gara ya ọtụtụ aga na ya ebe ọkwa na iso etu ha siri gaa nke gị onye ọbụla o ruru taịm nke ya ọ gaba sọsị ha ya achọghị ọwụ na echi asị anyị na nwanne anyị nwaanyị biniri na-eme nke a na-akpa ike anyị achọkwaghị nọrọ ebe a rahụ ụra anyị ụmụnna na ụmụnne na ụmụada sịgo nọrọ ebe a rahụ ụra a ga-ekwukwere na ya iyi ekwere ọ gwere na ịdị isi ike kemgbe ị bịara bụ na ịdị isi ike nke anyị ụmụnna ukwuru ka ị ga-eme andị ị ga-emelili ya wee bụrụ ya ọ ya dịrị na ya na mma nwadi thank you ịbịazi ya ibe edoziri mmadụ obi ụtọ dịkwa na ya ahụ niile so jisi ike agụụ nke dị ọkpara ị na-arụo ịkpọ nke dị ọkpara ya ka ndị ikwu nne o siri bịa kpọọ ụmụnne une niile tọrọ unu si ha na-ekwe ka ndị ikwu nne o siri bịa na ọ wụrụ eziokwu ụzọ eteka ya ahụghị ha anya mana zie ha na esi ha ikeji nke eruo n'eruo na-esi ya ikeji onye ọnọ ịbụ na onye enweghị ego ya akpata ha ego n'unu niile ya abịa ikeji ba anyị abịazie si o ya were ekpere mechie ya enye na ndụmọdụ anyị ikeji bụ oli obodo gị Maazị Donatus. Okay. Ọ kisira ya ka wesi ebe dị iche iche wee bịa njem a nkwe nwanne anyị
Nwachukwu, Theresa Nwachukwu, Okonkwo. Ne, Okonkwo. So, Nwankwo ne. Okonkwo ne, Nwankwo. I went to say na. I don't could be Nwachukwu. I could be ndo tukisi ni kwengaraga. I could be hazi kananda kwa. Ezi Chineke dendo, I na say na. Ikbalgu Nwachukwu, I am the dendo. God ziri. Makong we had putum putu. Chide better day for Nanya. I will now your Chineke na. Name Gurunde Okonkwo. Die be puteri. Kasi hobi. Kasi kwa heni ne onwa metotara. Ne umuya jiko hon ka habro fu prize. Na. Puteri ha gani. Puteri hudo. Puteri hidi note. China funi fana funa nzuzo. Aya rioga chikuna chiku. Gozi ku gozi be gozi ni gozi ogo. Baina na chi Umueri Umueri ya no na udo. Umueri ya no na udo. Ku ali ba ditira ga no na udo. Na. Wa ni je na chi. Ai ga yimo se bo abona. Ka ina yo. When took a sobi ni man ni gemera ya sana kwa ngolo Jesus Christ when you want. Amen. Auntie, Nwachukwu. Anyị abịala. Anyị bịa ahụ ebe etinyere gị. Ihe mekwere ihe adị mbe emege. Mana ana m ekwu ụgbọ ọzọ ya anọ. Ụdọ ọnwụ anyị esi otu azute gị. Ị akarị ụzọ eruo. Ị ahụ ejikwa n'ọya n'aka. Ị ya n'aka nke ahụike. Chineke nna ana m ekwu otu a na-ekwubie ka na-ekwu minisi anyị niile n'ebe a. Anyị ahụ eji ọya n'aka nka. Anyị eji ahụike. Jiri ịdị mma. Jirikwa n'iri ihe ụmụ kpatara. Anyị kwesịrị iri ihe ụmụ kpatara wee na-apụ. Ka ị na-abịa ọzọ. Ama m na ị ya-abịa. Ị ya-abịakwara ụmụazị a. Ị bịara ha. Ị ga-eji ahụike. Jiri ihu ọcha gị maka iwe onye nwere ihu ọcha. Jiri ihu ọcha gị. Were mgbasi ike gị. Ihe niile wee na-abịa site n'aha Kraịst onye nwe anyị. Amen. Gbapụrụ anyị egbe na mkpọ na anyị. Ebe na-asụrụ anyị ofu ọya asụrụ anyị. Anyị anọ dị ebe anyị si na-abịa. Ụdị ọba anyị gọrọ ebe a. Ọfọ ndụ a ihe eji ego one gị ya. Anyị na gị ka ya. Onye anyị abụkwara anyị mgbe anyị. Onye abụ anyị kwakụba mgba ka eruwe. Kwakụba mgba ya. Mụnwa ga-abụ refri. Oye, anyị ama nọ na-ejekwa mgba na ọgbara n'izu ọgụ bụ efu nne. Ọgbara mma ọgbago na mgbe. Ọ dị ka ọ na-agba WWE. Nke ndị Amerịka. Mgba bụ mgbanụ. Mgba bụ mgbanụ. Anyị agba anyị ekiri ọba na igwe Umueri ka ọ gakirie m nwa dị a na ndị be nne ya. Daalụ. Onye osi agwele nwanyị. Onye osi abata ọbata. Ọ bụrụ imekata isi na gịnị mere. O di ebu di enwe mkpunwe. Di ọkpala anyị. Ndoni. Na sikwe mu ndo nwanne. Ndo anyị niile ko. No nsi uru na asimu. Ọ adaba. No nuwo di. Mu makolo mu ni anọlụ. Meke. Agoluchelu n'ụlọ. Bejeni o. Na mbeje. Biko kekọwala anyị onye Igbo ka anyị na-aba. Onye m bụ nwunye Mama Ngozi Anụma a na-afata atọ nwunye di m ka ọ. Di ebu di ọkpala na. So na mụ na adịrọ ndịrụka. Ndị ọka na-ekwu.
mụnwa bụ Ngozi onye ike bụ na ofu Okonkwo ahụ na-anụ bịa ya Enugu ka nsị Enugu ka anyị niile bikwa ibe anyị na-emezi obodo anyị Enugu ka isi abịa ibe bụrụkwa be ya na-enwụ ya na-enwụ n'onye nke daalụ